My people, you can see my mom is, my mother is heavy. So I just went to the shop now, buy some things, some baby things for her. This is the baby bath and some other things I have taken inside. So please expect a beautiful bouncing babies from my mother very soon. I got my tongue. And I don't want to be last born again. But other people have younger brother, but I don't have. So this time around, my mother load to go. Fully loaded. How many months, God? How many months is your pregnancy? 6 months. 6 months. So on the 7th month, 8th month, 9th month. Yam. Yeah, what's the time? Oh, yeah. 6 months. Yeah, here go rice. I go, man, Dr. Moss. Dr. Moss. Aha nwa ga-awụ nwa mụrụ na nka wa ahịa nwa mụrụ na nka one of Igbo ọkwa ịghọtago. So that is the baby's name for my mom. You see, so don't worry, we are preparing for my mother's delicacy. Yeah, gift. Somebody just gave me a gift. I don't know what the person is expecting from me. Maybe he want me to deliver another baby, but well, it shall happen. It shall happen. Shalansha. Shali. Mayo. Choi, you know what time it is? Oh. Chief Imo, what do I? Because you were Magua. You were Nega, because. Only when you get there, because. Oh, God. Oh, Jim. Matty Brum, oh, Jim. Oh, Jim. Oh, me, my name was to Wad. No. Wow. Ihunanya. Oh. Danoma. Oh, Jimmy. She can fly. It's about I want a magade fefe, mamu fefe. My federal. I said magade fefe. Mami Ferrala. Oh, for Ferdinand. Oh, Baladin. Oh, Balamini. Girashia Ferrara. Oh, no, when I diago come. Without the money. I don't know. Hey, mediocre. Yeah, we are going to say my wife, Amara Chukwu baruba onye nara ibe ya nara nwa juru n'eluigwe onye mụta ibe ya mụta anaghị azụ onyinye Chukwu azọ onye mụta ibe ya mụta ọ na-ahụgo Amara Chukwu baruba. Hey, ihe ọma ga-eme very soon, very soon. Mama ga-amụrụ nwa n'udo. Ọ ga-amụ nwa n'udo. Chief Imo atọkwa na nwa na otele. Ha na-asị m Chief Imo tọọ ọnụ nwa. Ha Chief Imo ngwa mụtakwa ọnụ nwa ọzọ mezuo ihe ịtọ sorry. Ebe ọ na-etọ na ịmụrụ ezube ha o setiala. Onye ọbụla get ready. Ọwụkwa ịmụ ya mụ wisọ ihe eji azụ. Onye ọbụla get kwenu hụrụ tụ m si akwa ngwongwo a na. I'm just buying small. The ones I can get my hands at, or the ones my hands can reach, or the ones my English. In fact, everybody should pray. Amen.